Akụkọ maka ọnwụ mmadụ. Enyigo ozu Chief Simeon Akachukwu Arazu na be ya dị na Ụmụdike Village Ukpor na Kansụl ime obodo Nnewi South. Ọ gbara afọ 93 tupu ọ na mmụọ. Pa Arazu nagoro mmụọ bụ onye ọnlelu n'okwu bụ onye tinyere ihe n'ebe ọ dị ukwuu maka ịkwalite ọdịmma obodo ya. Esther Asanya gara ya bụ mmemme enyemozu ma wetara anyị akụkọ ka o si wee gaa. Nke a bụ otu esi buru ozu Chief Simeon Akachukwu lara mmụọ wee gaa na ụlọ ụka Holy Trinity Catholic Church dị na Ụmụdike Ukpor maka ịkara ya ụka onye nwụrụ anwụ. N'okwuchukwu ya, ụkọchukwu ụlọ ụka Holy Trinity Catholic Church Ụmụdike Ukpor, Reverend Father Humphrey Udoko, nke gbadoro ụkwụ n'okwu nke na-asị eluigwe dị ile, ọkụ ala mmụọ dịkwazi ile, gosipụtara mwute ya na ụdị ndụ ụfọdụ ndị mmadụ na-ebi ka a ga-asị na ihe niile biri n'ụwa, wee kọwaa na otu ụbọchị mmadụ ga-anwụrịrị laghachikwuru onye kere ya. Ụfọdụ ndị mmadụ ewepụgo Chukwu na ndụ ha, mana nwoke dịka the struggle siri dịrị this man over. Anyị niile n'ebe a the struggle ya dịrị adịghị over. Ihe ya mata that day bụ ihe jikọrọ gị na Chukwu. N'okwu ya mgbe a kachara ụka, ada ya nwaanyị bụ Oriakụ Ijeọma Anyaeche bụ onye kọwara nna ya dịka nnukwu mmadụ ji ihe o nwere nakwa ezi ndụ ya wee nyere ọtụtụ ndị mmadụ aka ma n'Ukpor na obodo ndị ọzọ dị iche iche, ma kelekwa ọhaneze ndị lụrụ ahụ ha ụka ịbịa nọnyere ha maka mmemme akwamozu ha ji asị nna ha lara mmụọ jee nke ọma. N'aka nke ya, otu n'ime ụmụ ya ndị nwoke bụ Chief Menax Arazu nakwa nwa ya nwaanyị bụ Chief Mrs. Nkoli Imo na ikele Chineke na ezi ndụ dị nṅomi nna ha biri oge ọ nọ n'ụwa, kọwara nna ha dịka onye na-agba mbọ nke sitere na agbammbọ ya wee kwalite ọdịmma nke ala Ukpor. N'ozi ekele ya, aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo bụ onye nnọchianya ya bụ kọmishọna na-ahụ maka gburugburu bụ Dr. Felix Odimegwu na ịkasi ezinụlọ a obi, gwara ha ka ha kelee Chineke n'ihi ezi ndụ nna ha biri ọkachasị iru 93 tinyere ụmụ bara uru ọ mụtara, tinyekwaziara Oriakụ Nkoli Imo, ma tozie ụmụ ya maka inye nna ha akwamozu chara acha ma dakwa ụda. Ndị ọzọ kwuru okwu na ya bụ mmemme akwamozu gụnyere Emir nke Akụ nke Gombe steeti Alhaji Mohammed Umaru Atiku, onye ji ọkwa ndọrọndọrọ nke APC Sir Basil Ejidike, nakwa onye jibu ọkwa nnọchianya ndị Anambra East na West n'ụlọ omebe iwu bụ Chief Chinedu Obidigwe. N'oge ha na-akasi ndị ezinụlọ a obi, kelere Chineke n'ihi ezi ndụ Pa Arazu biri. Mmemme a bụ nke were ọnọdụ n'ogige Basilica Field nke Ọnịcha kpọkọtara ọtụtụ ndị mmadụ sitere n'akụkụ mba dị iche iche na obodo Naijiria bịa. Esther Asanya maka akụkọ ụwa nke